ntụọ n'ụwa ajọ nnụnụ anaghị ọka n'obodo ajọ nnụnụ anaghị ọka n'obodo aja na-ara aja n'ụwa ntụ na-ara ntụọ n'ụwa ajọ nnụnụ anaghị ọka n'obodo ajọ nnụnụ anaghị ọka n'obodo aja na-ara aja n'ụwa ntụ na-ara ntụọ n'ụwa ajọ nnụnụ anaghị ọka n'obodo ajọ nnụnụ anaghị ọka n'obodo ai wame ụmụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala igbo bụ ndị nsọ ala igbo ekene m ụnụ asị m na ọ ga-adịrị ụnụ na mma n'ụbọchị nke taata na anyị nwawo ndị ndozi ọdịnala igbo ndị agha na-ekwu okwu ha ndabịa anyị idozi ọdịnala igbo anyị nwawo ndị agha unu echekwara na unu ga-afụ isi awọ na ọ bụrụ isi awọ ka eji ama nwoke asị m na ọ ga-adịrị ụnụ na mma ndị bụ ndị kwere n'ihe otu kwuru ebe ọ bụrụ na ọ bụ ndị bụ ndozi ọdịnala igbo na ọ ga-adịrị ụnụ na mma anyị na-ewetara ụnụ ozi ọma n'ụbọchị nke taata maka ọdịnala igbo ozi ọma nke amadioha bụ the beginning of the creation, the manifestation of the existence of every living thing. Maka ndị be anya na ha anụ igbo everything on this earth must have a beginning. Ana m ekwu nke invisible, ana m ekwu visible, ekwuru m earth maka before ndị mmadụ akọrọ nonsense kpagharịba. The manifestation, that is ya na-ekwu maka ya. Once you hear maka amadioha is manifestation of existence. Okay, ihe nji wee kwube destiny bụ na maka na ihe gbasara okpukperechi n'ụwa dị mkpa. Aga m ngwasị unu ngwa unu ihe mere ana igbo anaghị aga ọfụma, ngwakwana unu ihe mere na igbo can never be one unless unu mere ihe m kwuru. Ihe anyị nwa bịara imewo ka anyị mee igbo ka o make sense to our children, because unu chekwa na sense automatic. You buy your telephone in the shop, you buy your food, ihe ọbụla ị nwere you buy. Ị maha na datin mere gị imeke ihe sense. Owu na your children ihe ọbụla ha na-use na ha gori ego from somebody else, they will know the person's name. Your children know about Einstein, but how ma the name of their even grandfather? Only one grand. The immediate grandparents, they don't know their name, but how ma the about Einstein, mara Steve Jobs, Apple, Mr. Apple, mara all these people, mana ha amaghị their own father's name, ha amaghị their grandfather who is the name. Most of them don't even know their village where they came from, but ha ma all those people in America who wrote books, ha ma even James Hadley Chase, mara King James Version, mara all those akwụkwọ a niile ha na-agụ, ha amacha ndị dere ya, mana ha amaha the name of their own parents, father. Why? Because everything ha na-use ha gori ego, and ihe unu na-akụziri ụmụ unu, I can buy, I have the money, I can buy it. Nna nwanne imesi wetara m ka ngoro. That is your own. You want to buy everything, you want to buy with akwụkwọ bread, because ị nwere akwụkwọ bread, you have to buy with akwụkwọ bread. For onye nyere gị the value of this akwụkwọ bread, you don't even think. Ka ihe mere akwụkwọ bread and ji wee make sense to you, you don't even think. Because until we begin to create a reality to live into this reality, ị gaghị aghọta. And ọwụ na ịmakwa ha nụ anything gbasara ihe m na-ekwu, ịmaha ihe bụ amadioha, then ị gaghị amanwu how to put these things together. Ịghọtago, ịmara ihe bụ reality because ịmara ihe ọ bụ. Now ọ dịghị common to me to accept anything na abụrụ Igbo,
because I ama m ihe Igbo bụ. So to accept another thing na-abụrụ Igbo ọ gaghị ekwe m because I represent Igbo. But all the easy for you to buy something somebody make because ị mara ihe bụ Igbo. For me ọ dịrọ m easy igoro something onye Igbo na-emeghe, mana ngị nwa na onwe gị na-achọ iresi m datin ịbụrụ onye Igbo, so onwe any benefit datin na-abara ndị Igbo. Ndị Igbo abụrụ jos onye na-aza Emeka ma Okonkwo. For me personally amaghị m maka ngụma ọwụwa onye na-aza Emeka ma Okonkwo bụ onye Igbo. For me onye believe because this ideology ekerie ndị nna nna anyị ha wepụtara ya to make a family of Igbo, but ihe ahụ ị na-eme cannot make a family of Igbo. Simple. Those things you are doing cannot make a family of Igbo. So kedu ihe mere gị iji dey proud of something that makes you not one? Something mere gị mgbaka ụkpaka ị dey proud na-eme ya. Nwa bekee nwere religion of nwa bekee is unite nwa bekee, not to unite you. You got to go. So as long as you hold on it, you can never be one. It's not possible. One religion only act for one thing, to unity of the people. So if you like it, that thing is for somebody else, but for Goma. Now unu dị busy na-akọrọ m nonsense. Ngwasịa gị ihe ị ga-eme enwe ihe ọ sọrọ gị mee n'ụwa, as long as ị nwere a very a good Igbo religion ga-make sense to every ndị kwere n'ihe otu kwuru, ọ bụrụ Dick and Harry. Nwanne, you can never have Igbo as entity. Anyị nwa na onwe anyị ga-enwe Igbo based on ndị agha kwere n'ihe otu kwuru aha ga-abụ ndị Igbo ahụ, because ndị nwa na onwe gị chekwara na iwe onye Igbo bụ proud. No, I can be Igbo. Ị nwere ike ikwunye n'ọnụ, but practically is not possible because number one, enweghị anything belief system that makes you all believe na-eme mmadụ identity. Ọ bụrụ because i kwuru all belief system na-eme gị identity. Okay, now isi na ị na-eloro chi ma ị na-efe arụsị ma ị na-eme omenala is not over that unu na-ekwu. Ịghọtago, omenala was something else. Ị nwere ike isi na-eme omenala, kedu kwen the concept that guide this omenala na-eme jiri isi Igbo onye ọdịnala, kedu the concept that guide this ọdịnala na-eme jiri isi na-efe arụsị. Ife arụsị awụ ije gbuo ụkọ na shrine gbuo ewu, that's all. Because ihe m na-agwa gị ihe awụ, how do you pass those information to your children? Ka ihe ya agwa igbuo ụkọ gbuo ewu, that is religion, that is our own way of life. Ịghọtago, ọwụghọ jos Igbo onye omenala bụ isiokwu. Kedu the practical steps to pass this information to your children? What are you going to tell them? Kedu the full step ha ga-efolo? Because nwatakịrị sị na nwa ewu na-ata agba, nwa ya na-ene ya anya n'ọnụ. Ịghọtago, nne ewu na-ata agba, nwa ya na-ene ya n'ọnụ. So ị na-ata agba, ị na-ata, enweghị nwa gị na-ene gị anya n'ọnụ, ọfụghụ ka agba gị na-emove. Nwa ewu na-ene nne ya anya n'ọnụ, onweghị ọfụghị agba ya na-echi, agba ya anaghị emegharị ahụ. So kedu ka nwa ewu a ga-esi wee mara na nne na-ata agba? That is it. Onweghị ka nwa ewu a ga-esi ama na nne na-ata agba, because onwe practically enwere ihe ị na-eme. Ị ga-eme ijebe igbu ewu na shrine kpọrọ nwa gị, iru ebe ahụ egwa ya gịnị na enwere invisible force nọ here. Ị ga-agwa nwa gị na enwere invisible force nọ here, ọ ije isi nwa gị na a na-elochi, ije bute ite ọgwụ desa si nwa gị na ilo n'ochi, ọ isi nwa gị na ije na nke dibịa ka dibịa loro gị chi, ị chọrọ akara aka gị ka ije na nke dibịa ka ọ gbara gị afa. Ọ ihe a bụ ihe ị ga-agwa nwa gị. Na ajụjụ ka m na-ajụkwa unu, that is a simple question. Kedu ihe ị ga-agwa nwa gị? That is the case. Nwa gị na-eje ụka, nne gị na-eje ụka, nna gị na-eje ụka, isi ebe ha gbapụtasị ụka egwu ego ojije na ọgụ ije na nke ndị ebe a na-egbu ewu na ọkụ. Nsogbu adịghị ije tikpen gboo ewu na ọka. At the end of the day, what happened? Even ndị ụka ka kwụzie gị mma na ndị ụka na-eme ajesia onwe ihe ha mụtara ebe aha. At least fada akọ akụkọ for 30 1 hour 2 hours, pastor akọ akụkọ for 2 hours 1 hour. Ndị nwa gara igbu ọkụkọ ke nwere akụkọ akọrọ dị ya, a sị gị na nna nna gị ji mee nke nwa, nne nne gị ji mee nke nwa. Nwanne, ị narụkwuo na ya, even your fear will increase. Your fear ga-eme increase. Ị gara something ka ị nweta good information, ị nabazi ya anaba. Nwanne, ijere inyo anyụ bere ebere. Ihe ndị be anyị na-ekwu ụra, ijere enyo nsị bere ebere, ijere enyo anyụ bere ebere.
because mmadụ jiri solve problem nabazie buruzie problem kazi nke o bu wee bịa. ịghọtago ndị ijere ụlọ ọgwụ nabazie buru ọrịa naba ezigbo ihe ọwụ ezigbo na mmadụ jere ụlọ ọgwụ na ichi ụlọ ọgwụ agwọ ọgwụ ọrịa ọwụ ihe na iburu ọrịa naba ọ dịghị mma. ịghọtago so ihe m ji eche ikwu ihe a bụ na obodo ndị ọzọ mepere emepe ndị ndebere okpukperechi bụ ndị ma ihe ọ bụ. ndị niile a na-eme ihe a na-anaba anyị nwanne biko ka m na-ajụ ụnụ ajụ m eziokwu na-agụ ụnụ nwere ike na-agwa gị ya ghọta agwaghị eziokwu. ndị a mara ihe a na-akọ to start with now ka anyị kwuo ihe mana enwere ike unu chere na ihe a dị isi mgbe dis man Constantine maka ndị gara akwụkwọ na bekee ọ sị na ya ga-eji okpukperechi wee chi ụwa niile. Nwere ike unu aghọtaghị ihe okwu ahụ. ọ gwa gị na ọ sị gị nna ya esighị igwe bụ ike unu amara ihe bụ igwe ọkpụkpọ na amara ihe ọ bụ. You don't know what it is. ị mara ihe bụ igwe. ịghọtago now isi na ị na-agba afa ịma ihe bụ chi. Afa is talking about living and the dead. The living and the dead. Now ihe ahụ a gwara gị si gị na nna nna gị ji mee nke nwa mee nke nwa, nne nne gị ji mee nke nwa mee nke nwa, chi ụwa gị ji soro gị soro gị soro gị. nwanne ọwụ na ụbụrụ gị zuru ezu, ọwụ na ihe ahụ onye ahụ kwuru ọ bụ eziokwu, ihe ị ga-esigodi bụ ihe onye a na-akọ na how can this thing solve my problem. ọ ihe uche gị ya ọwụ because of na ihe onye a kwuru ọ bụ eziokwu na ihe o kwuru abụghị eziokwu. ọ bụrụ about eziokwu ma asị, mana ihe a na-ekwu bụ now you found yourself, mana amaghị m ma ndị Africa na-echekwa uche, you found yourself na Nigeria. ịghọtago ebe a mụrụ gị na Nigeria. Now ị bịa n'anya this Nigeria system nwere political structure which is ndị Igbo anaghị emewe ọfụma na this political structure. Unu enweghị ọkụ, unu enweghị ụzọ, unu enweghị mmiri, unu enweghị ụlọ akwụkwọ. ị gaa na nke dibịa, ihe ijugodiri dibịa bụ kedu chi ga-egbochi ụwa gị dị na do you see how these people reason? ị nweghị no single governor in your land nwere ihe ọ na-eme. ị na-achịchi ụwa gị. this man na-agba afa na gwa gị sị gị okay na chi ụwa gị bụ Ifeanyị na ifugo ya. Will this governor become a new man? Will you have light? Will you have road? Will you have school? Now look at how these people reason. Ọ sị na chukwu ga-emeri ya, chukwu ga-emeri ya, chukwu ga-emeri gịnị? a na-agwụ about collective will of a people. You have a collective will of a people. When the dream is being created, a na-create dream create. You got to create. If you create a dream, everybody will assimilate to it. Then everybody will have the same mind, begin to behave the same way. Ị gaa na nke dibịa, isi dibịa ya gbara gị afa, ya gbara gị afa, ọ gwazie gị onye bụ nwanne. Afa is about chi, which is physics, and metaphysics, which is eke. Period. So if you use this chi to create collective will, then use the eke to create the collective will of the people. Came close. Then everybody begin to run towards a particular single direction. Kedu ihe ị na-eje na nke this man? Because this man na-amara ihe bụ chi to start with, ọ mara ihe bụ eke to start with. Enwere reason why ndị Igbo ji wee nwee eke. Ị gaa na this law ndị Igbo na-akpọ ala as God, ị ga-afụ na eke nọ that place. Eke nọ ya, ị ghọtago? Eke nọ there symbol. Ị ga-afụ na enwere crescent moon there. You got that? So ihe a na-agwa gị bụ about every moving something, there is something moving it. Every single thing that is moving, something is moving it. Ọkwa ihe na-epush something ka ihe ọ na-epush aka. Absolute truth. Because ihe ọbụla na-akwa ihe aka karịrị ya, ọwụ na ọ karịghị ọ gaghị akwa ya aka. Ị na-anyị nwere aka ndị na aka ekpe. Aka ndị gị always siri ike karịa aka ekpe gị. Enwere ihe ji wee kpọọ ya nri
nwere ihe ji wekpọ ya ekpe. Nwanne, unless you understand this thing, nwere ihe ji eme. Dibia is a mythology. Dibia is a myth. Ọ about magic. Ọ about magic. Every country on this earth, every human being can learn how to do magic and do magic. If you like, you go to dibia or pastor or priest for 100 million years. Ọ gwa gị na chi ụwa gị bụ ife anyị. Nwanne, you cannot do anything. Ị gara itu mọtara ahịa. O nwere ndị na-agara agba afa, ha na-ere ahịa. O nwere ndị na-agbaghị afa, ha na-ere ahịa. Enwere ndị na-aga ha na nke dibia, they still go to the same market and sell. So ọwụ na because of the man gboro gị ewu ma ọkụkọ, ị gaa ahịa isi na ahịa na nwanne ọkwa mmadụ rụrụ datin na-ego, mmadụ rụrụ ya. So onye ahụrụ ya ka ị na-agbara mbọ, nwere gen ị na-enwe. Ọ dị man pro nwe datin ka ị na-agbara mbọ, onye nwe the company of datin ị na-ere. You are just ihe bụ distributor. Onye nwe datin ka ị na-agbara mbọ. Fuela moto unu anya na baị, moto niile unu anya na baị, mụ ndị na-agbara mbọ. Ọ ndị na-arụzi moto na ndị na-ere fuel, ndị na-aṅụ mmanụ crude oil ka unu na-agbara mbọ because you consume the oil them produce. Ndị moto unu na-anya, ị na-agbara ha mbọ because ị na-consume their market. You got to go. So nwere anything ọ bụla na add to your society so that your children will be proud of being who you want them to be. To be a black person or to be green person or to be Igbo or not. But enwere ihe ị na-eme to make them proud, but you want them to be. How can them be? You know, kata isi mgbe abụrụ something na-enwere uru ọbara, a na-ekwori akwa ha akọ. Ọ naghị akọ ya akọ nwanne. So to afa, iwepụ ha anya from to understand the natural physics and the metaphysics, which is motor and engine motor. If you remove it from this thing, enwere uru ọbara. You got that? So that's why the place is in that level, because nwanne amara m ka m ga-eji akọwara unu these things. Mythology is simple, symbolic. So dibia is nothing but symbolic. Period. Ọ bụrụ about ihe dibia gwara nwatakịrị. No, it's about the word. The word a na-ekwu maka ya, the word. The word a na-ekwu bụ na this is physics. Is your traditional law of physics. Ịghọtara ya, but ị na-agbara mmadụ afa, gwa ya ka ihe ị ga-agwa ya. Asị na onye na chi ya. Nwanne, onye nwụrụ anwụ ngwa oke nsogbu adịghị, onye nwụrụ anwụ ebiniene, o bilitego n'ọnwụ. Yes, now ọfandugo nwe Nigeria. Yes, ke the solution ya, ke solution. This man is ọnwụgo. Yes, ndị nna nna ya ọnwụgo, ọbịago ụwa ọzọ, ọlọgo ụwa. Nsogbu adị, absolute truth, ọlọgo ụwa chikina. Now ọfụgo onwe in Nigeria. Okay, dibia, ke solution this man. Olochi Buhari ga-abụzi president, Brutai agaghị abụzi chief of army staff. Nigeria enwebezi ọkụ, Nigeria enwebe ụzọ, nwebe schools. Ndị Igbo arụwa science and technology. Nna nwanne, medulla oblongata, these people, there is something wrong with the consumption of this medulla oblongata ndị a nwanne. Mmadụ enweghị ojidebeghị ewi n'ọdụ na-achụ nne ya. Everybody nweta ka ha na-esi adị proud ekwu this thing. Ị na-achọ ịgwa na animal sacrifice is not good. Ị na-achọ ịgwa nna nna ya ha mere this thing. Do you know what is your problem? Ihe ahụ ị na-ekwu ọ problem ka solution? Ọ bụrụ even problem, talk less of solution. Ihe ị na-akọ unu niile gbugide ewu ugwuzie na ọkụ ọgwụ ka ihe unu ga-eri. Igbugide disi ewu agwụ because igbusia dị ewu, you still come to Facebook and say the word you are seeing, the word you are seeing, we are placing complaint, word you are seeing, they are killing us, killing you. As you killing the animal, they are killing you. Imagine. Nwanne, a sị na onye karịrị mmadụ karịrị chie. The same way ị na-egbu ụmụ anụmanụ enwe ihe ha mere gị, the same way ndị karịkwara gị ga-egbu gị. A sị na aka nri na-akwa aka ekpe, aka ekpe na-akwa aka nri. Ị na-achị mmadụ waka azụ aka na-achị gị.
nwanne as long as ị na-eme iji igbu anụmanụ ahụ ọ na-agba tikatika, that means ọ dị happy. As long as ichi igbu ya ọ na-agba tikatika, nwanne tikatika ha shows you that he resisted. Animal na ha resisted ya, but you force the animal to gbuo ya. Ajụọ gị isi chọrọ na a na-eri eri. Nwanne igburie ka irie ya, mba, isi igburie ka inye ya chi. If chi is a force and this animal have force and this chi na-egburu anụmanụ have force, na nwanne ikpe gbara debe ndị mmụọ. Maka na ọ bụ ndị mmụọ ka a na-ekpe ikpe nwanne. Maka na ọ bụ ndị mmụọ ka a na-ekpe ikpe. Ọkụ na ọ bụrụ ọbụ ndị mmụọ ka a na-ekpe ikpe nwanne. Kedu kwen ka ị ga-esi egbu chi were nye chi? Because ịghọta ha allegory, ọ bụrụ na ịghọtara mythology, ịma na ihe a na-ekwu datin your mind ka a na-ekwu maka ya. Because understanding, ndị Yoruba man si understanding low matter. Gwa ihe a na-ekwu. Yoruba man si understanding low matter, no understanding matters. Gwa ihe a kwuru. Ndị Igbo sị gị nghọta, ọ bụ nghọta ka a na-ekwu maka ya. Ọ bụrụ because ihe ahụ your mind ka ị na-ekwu. Because nwanne ọ dị ka mmadụ idesa, ọ desara idesa ndị dị iche iche na nkịta bịa, ịma nke ọ ga-ebu ụzọ eri nke rere ere. Isi na asịtara ya nkịta gị weta nni 10 desa, kpọpụta dị nkịta, weta nke rere ere nke gbara ụka rere na-esi isi desa ya, ịma nke nkịta ha ga-eri nke ha na-esi isi, ọ nke ọ ga-ebu ụzọ rie. Orisie nke aha na-esi isi, enwere ike nke na-anaghị esi isi, the best one anaghị esi isi go eri last. Ịghọtara? So that is ihe na-eme datin. Nwanne agbara nze, achọrọ m ka ndị mmadụ ghọta ihe m na-akọ ihe. Ịghọtara? To eat is normal, but mara amara na mmadụ nwere ike iri mmadụ. Ịghọtago? Mmadụ nwere ike iri mmadụ. Kedu ihe mere mmadụ enweghị ike iri mmadụ? Because ị na-eri anụmanụ, ị nwere ike isi na ị nwere right iri anụmanụ, but anụmanụ nwekwa right iri go. Ịghọtago? Ị nwere ike ịba n'ime ọhịa ebe ụmụ anụmanụ buru ibu ha erie gị. So ọwụ na a living human being gbuo gị otu anyị si gbuo anụmanụ ahụ, enweghị na ụta dị arịa na simple. Ọwụ na your mind will not give you any gods of justice. That means somebody can kill you, no justice will be on the person. That's simple truth. Ọwụrụ jọsụ anyị ejizi na evidence of eating. Nwanne ịchọ ịhapụ iri nri, o nwere onye sị gị rie nri, ịchọ ịhapụ iri nri nwụọ. So ọ bụrụ na ị chọrọ iri, that means aggressiveness, because you want to keep yourself alive. That is why you have to eat. Enwere onye mee gị by force mụọ nwa, ịmụsịa nwa, nwa gị need to eat. So nwa gị must kill to eat. So one thing you have to understand bụ na onye ọbụla na-achị mmadụ nwoke azụ aka na-achị ya. So ọwụ na your mind enweghị any justice about killing, somebody can do you the same thing and no justice will be on the person, because as no ihe onye nwere ka ọ na-enye. Anything you give, you have to take back. Let's give and take life. So ị na-eri nri mara amara na enwere ihe a na-ewepụ n'anụ were eri anụ. Enwere ihe a na-ewepụ n'anụ were eri anụ. O ka bụrụ ilu. Ihe ahụ a na-ewepụ n'anụ na-ewere eri anụ wụ na you are killing for eating, just to be alive, not something else. Ọ bụrụ igbu because of pleasure, ọ bụrụ for fun, because ị na-egbu for ritual, that means pleasure. Ka onye gwara gị na datin ị na-eme, ị na-ekwu kwa somebody gwara gị sị gị igbuo ihe adịbara gị mma. Look at nwanne, ihe gị na-adịrị gị mma, ịwụrụ nwa akara aka, ịwụrụ ị naghị agba agba, ị naghị eche eche, ị naghị atụ atụ. Kedu ka ị ga-eti ime igbuo destin? Nwanne, this is mental disorder. Ihe ahụ mental disorder nwanne. There is no prayer more than omume gị. Enweghị prayer karịrị your character, your agwa gị. No prayer on this earth can ever free you apart from your character. No one, no single. So your strength lie on your character, not good or foul. So omume gị azọ gị, ọ bụrụ ma ewu ma ọkụkọ. So ịchọkwa ị na-egbu 1 million, I don't care. But mara ama na as long as anyị amara na this basics of Igba Afa
is to understand the force of nature and use them in politics, in road, in bridges, in science, in technology, to set a pace and classify them, period. Ọkwa nọ ije na nke this man ka ọ gbara gị si gị na onye lọrọ gị ụwa bụ Ifeanyị lọrọ gị ụwa. Nwanne imesịa that nonsense, you will still come and complain because Ministry of Health amara ihe a na-akọ, Ministry of Fire amara ihe a na-akọ, Ministry of Light amara ihe a na-akọ, Ministry of Football amara ihe a na-akọ. So ọ wee gbusie dị ọkụkọ na ewu echenji ministry. Yeah? My brother agbara nze adịghị m ka ịghọtabe ihe a na-akọ, ọ dị ka ịghọtabe ihe m na-akọ sef. Nwanne, I don't care if you eat it or you don't eat, I don't care. The issue here is the mind you have to do that thing. The mind is not correct because ọ na the mind is correct. Kedu ihe ị neediri igbu dị ewu for? That is the case. Ọ bụrụ about if you like you kill 1 million. Ihe m na-ekwu listen to the content ekwu na-ekwu ebe a. Gee ntị ọfụma. Ihe ị na-egburu dị ewu for it. That means your mind is not properly correct because ọ bụrụ na your mind is correct. Ka ị ga-esi egbu ewu ihe adịbara gị mma. Ị naghị atụ atụ, ị naghị agba agba, ị naghị eche eche, enweghị na-produce, then igbu ewu something will be okay for you. That means you have problem. You nwere nsogbu. Ịghọtago? So ngị nwa na onwe gị, human being is just an element. So ritual of animal is your character to refine your character so that ka inwe ike ibi ezigbo ndụ. So ibi ndụ a na-ekwu okwu onyanwa ga-link gị with those forces ị na-achọ ime connect with. All your character will link you to them, not ewu and ọkụkọ. You got to go. So me, I don't care if you want it. My own here is to teach you what is right. Period. If you like, you continue. Nobody cares. I don't care. I don't give you money. So why should I worry? Agaghị m worry. Ihe m na-ekwu bụ na this thing, my own is to speak. Asịkwa na ekwuzie, I can take horse to the river, but I cannot force the horse to drink water. If you like, you continue killing. I don't care. Me, achọghị m ịma. Mana ihe m na-ekwu bụ this word ritual is an English language. Kedu ihe ritual mean? That's it. Ritual simple means symbolism. Just like ceremony is symbolism. Ihe fada na-eme n'ụlọ ụka is called ritual. That is symbolism na-eme nke na ncheta nke m. Mana mmadụ sikwa na ojeje gbusie ewu na ọkụkọ ihe agabali ọfụma. Then why are you complaining on Facebook that Nigeria is doing you bad? That means in egbu ewu na ọkụkọ Nigeria is killing you. I will justify it. Because if the proud na egbu ewu na ọkụkọ, they should be proud to kill you the same way you kill ọkụkọ and ewu in public. Simple as ABCD. If you torture the animals, they will see you as animal and torture you the same way because then say you are not human being. Nwa bekee si na black people are not human being. So they should do the same thing to black people the same way the black people killing goat and fowl for sacrifice. They should also sacrifice you the same way. That is what you justify. That is what your sense is showing. Or ihe okwu gị na-egosi na because it's na these things are animal. You have to eat them. Then nwa bekee say that black people are monkeys, so they should do you the same thing you are doing the animals. Yes, na because you see them as animal, they also see you as animal. It's as simple as that. Nwanne enwere ihe dị ya n'ime ọ ka isi fom ọ ihe eji amanyere mmadụ ka eji amanyere gị. If you respect every living here on earth, then the gods will respect you. But if you see some as lower, then the gods will also see you as lower. If you're fighting for gods, that means you have to do good so that the good will reach you. But your own is to kill animal to go through the back door and bribe gods so that the gods will give you good thing. Man, they don't brag for God. You got to go.
So the only thing Africa is suffering no, because you believe that na ị ga-ewere anụmanụ ga gbuo were ọbara ya fesasịa ihe agabara gị ọfụma, not knowing that a practical science akara aka is what will lead you to greatness, not that nonsense. You got to go? No, nwanne ịchọ ka anyị manye ego, there is, if you like 100 million years, go and listen to this video. There is no time igbusi ewu na ọkọ, things will change, never. Not today, not tomorrow. If you want things to change, you must lay a foundation of practical science and begin to develop. Change the system. Then the gods will join you. The gods will move inside you, use you to work. Otu anụ anyị si eme na ọ na-use it to work. Ọ na-adọkọta nnọọ anyị pụta ịcha ise igbusi ya igbu anụmanụ you use it because advantage human being have to eat. But we eat them now. But why did you put the word ritual there? Enwere mgbe anyị gwara gị na anyị jiri okay, why that word ritual ka a na-ekwu maka ya? Nwanne go and google word ritual kwa English ka asọ asị gị sacrifice. Ọkwa nwere mgbe ị na-eme ije ọrụ isi na I sacrifice my time today. You sacrifice what you have. So the word sacrifice not necessarily mean that it must be a killing of animals. Or necessary na ọ ga-abụrịrị. So but ndị mmadụ ama na sacrifice would circumcise your mind. Circumcise your mind. But no, this word is so great for them. Ịghọta. But ha ghọtara iburu ewu gbuo. Look at this common sense. Just common sense yo. Common sense yo. Mmadụ nọkọta ochere na ogbu ewu na atụrụ ọkụ enwube na street ya. There will be electricity. He gbusiri ewu. You don't have electricity. In Africa, you enweghị 24 hours electricity in Nigeria. So I am surprised. I enweghị steady network, no good network. But I anaghị eche maka this network, road network, good roads, good education. Ihe anyị na-eche maka ya bụ how do we gbuo ewu na ọkụkọ? Nna nwanne ke how do I find myself with this kind of kekansi nweta onwe m na this kind of place? Yeah? How do I get my man? I don't care if my village is desert. You gotta go. I don't care. Ihe m na-ekwu bụ how did this kind of people get into my community to be call themselves Emeka na Okonkwo? How? Kedu ka ndị asị? Because nwanne ọ na-eme mmadụ pụta ụwa ọfụ nsogbu ya, then look for solution to its problem. In the beginning there was chaos. So nsogbu dị, you have to look for solution to your problem. No bamba. Everybody want to gbuo ewu na ọkụkọ to squeeze themselves to the existing system to then enjoy. Nwanne ị gaghị emenwe enjoy na this kind word because this word is being structured by people. People build the system, so they have known how what they build and how they build it. Enweghị ihe ị ga-eme nwenwe n'ụwa asị onye ojii you enjoy it. Enweghị. Ịghọtago? Enweghị. Because why? Ndị ochie develop beghị onwe ha. Ịghọtago? Nna nna gị mere mgbe ndị ochie, but mgbe ndị ochie time agafego na world changes. So ndị ọzọ abịagokwa na agafetezie wipe away that your story. So even though you cannot even write your own story and say this happened, none of you now can go publicly and say something like this and give proof apart from ihe anyị nwanyị na-eme. You give proof of ihe na-ekwu so that nwa bekee will say nwa bekee even don't want to hear it anyway, but at least or a child from China or from Arab from maybe you can read it and say this is true. N'anya gị ka a na art the movie of ancient African histories etinye nwa bekee's image to represent you. Everything inside your eyes is changing. No one of you cares. Tomorrow your child will wake up and reject you as a father. Even you ask you, I want to rob Michael Jackson will be in 5-10 years come. Michael Jackson's story will be child's play. Just now, because you become a shame to the world. Nwatakịrị n'anya na mmiri ame Fada Christmas ewere ihe ojii tinye nwatakịrị a na-ebe Fada Christmas ọ na-eti gịnị ka ebutere ihe nke ọgwa Fada Christmas? Yes na because all the God used to na nwa bekee mesịrị onye mesịrị Chukwu tinye na kọlọ ya
ọ na-acha, tinye ya isi ogologo ọ na-acha. Ndị nwa na onwe gị mesie ekwentị tinye ya ọ na-eji oji. Ndị nwa na onwe gị ị nweghị ike, ọgụgụ na ị nweghị imeji, nsogbu adịghị, but ị nweghị ike isetinwu a system of belief mara mma dị oke n'anya si ụmụ gị n'ọkwa ụzọ a ka esi aga. Kedu onye na-abụghị onye na-aṅụ mmanya na-aṅụ anwụrụ akpagharị enwere ike ịgwa ya na igbusi ewu na ọkụkọ ihe adịba mma o kwere? Onye isi dị mma agaghị ekwedatị. Onye isi dị mma will never believe, olesi ma onye ahụ bụ onye aṅụrụma, onye na-aṅụ anwụrụ akpagharị. Simple. Onye isi dị mma ga-ajụ gị, nna nwanne, I don't believe this thing, because ọ ga-ekwu nwa 5% nwanne. Ndị Igbo belivuru na chọọchị because datin ha mana datin nwere kele, ha mana datin abụghị eziokwu, even though ha ghọtaghị ya. That's why ha ji gara chọọchị, because human mind always wants something inner power to control them, everybody. Because mgbe ọbụla mmadụ nwere nsogbu, the next thing ọ ga-echewu God, the next thing ọ ga-echewu God. Enwere ike ịghọtaghị m na God. People have problem, the first thing they will think about is God before you. That is why if you cannot give them something to believe in, don't talk about Christianity ebe ha nọ. Nwanne mbụrụ Christian ikwuru datin mgbe m nso nnara gị datin iji ọka ahụ were mefekwa ọga even nweghị gị na awụra dị na village anyị akpọrọ gị polisi. Life ka m na-agba gị ihe mere ana Igbo adịghị mma with this nonsense on na-eme, but ndị agụ ụnụ you still see the evidence of him na every day, but you cannot believe it. You see the evidence. How can you tell somebody na-aga n'ụlọ ụka ebe ya rụziri ọfụma dozie ọfụma, everybody na-anya moto isi ya na ihe ahụ na-eme adịghị mma na ọka ahụ ị na-egbu ọkụkọ na ewu, negodi your condition. Onye na-aga ụka lelu mmadụ ka ji ego ka ha na-akpọ ya Koscharis na ndị otu ha ma ife anya ụba ndị ịnọsịn ha, ndị a na-agasị ụka Peace Airline, ndị a na-agasị ụka. So kedu ihe ị ga-eji wee gwa onye na-anaghị aga ụka? Ka ihe ị ga-agwa nwunye onye na-eje ụka anya pụtara sịrị oge medatị ebe ọ bụ na Peace Airline na-aga ụka, Ifeanya Ụba na-aga ụka, Koscharis na-aga ụka. Ọ gaa n'ụlọ ụka ọfụcha ndị busi nnukwu moto kee ka ị ga-esi asị onye a na ihe ahụ unu na-eme dị oke? That is the problem. Ọ bụrụ maka ihe na-eme ọ dị oke ma ọ dịghị oke, how do you prove this to this person? You see, Christianity come then destroy our land. But ha na-enwe ịrụrụ mgbe ịrụrụ ụlọ ị na-eme ọfụma ụlọ ahụ ịrụrụ na ị na-eje ụka ogo na ị naghị ejezi nsogbu adịghị, mana enwe ndị ka na-eje rụrụ ụlọ na-agba moto, ọ kpesị ya ekpere Chukwu aza ya ekpere according to his own belief. The issue here, how did you convince these people na ihe ahụ ị na-ekwu bụ eziokwu? Nwanne, fear exists, fear is true. Maybe unu anaghị agwa onwe na eziokwu, fear na-eme exist. So na his own mind, this church ekwuone na all those things, igbu anụmanụ na ime all those things were evil. In their mind, that evil remains. That is why 99% of Igbo don't go to this village. Oh, because of Nigeria. They don't go to village because a gwara ha na that na-eme na onye nwere achụgharị ha na arụsị ahụ unu na-ebugharị na ọgwụ unu na-ebugharị, even though na ihe ha bụ ihe omenri, of course, yes. But ọwụ na enweghị any way to bring the real information to the public, ị ga-ata ihe ahụ ị na-eme ata. You will suck in that nonsense. Na agwa gị nwere ike nna gị ghọta gị. The thing mere ndị Igbo anaghị aga village ahụ because of they don't like village, because they are afraid. Ụjọ na-atụ ha. The Igbo man is comfortable in Lagos, Abuja, even in Ugwu Hausa, Boko Haram village than his own village. Only Igbo dey comfortable in Meduguri than in his own village. Go and do the research. Simple as go and make research gị, simple as ABCD. Na-agwa unu ebugharịzi n'ite ọgwụ unu ajụ ite ọgwụ kara ụnụ mma bugharịba ite ọgwụ. Igbo land is not developed not because of Buhari, because the rich man is not comfortable in his own land, because all na rich man dey comfortable oge dozie because ọ bụ there. All na rich man na all na Peace Airline bi na his own village oge dozie si na m gwara gị.
ọwụ na ịnọsin bi ebe ahụ na vileji ọ ga-edozie bikos ha biro dị anyị na-ebicha Abuja ebe ụjọ na-atụ ya maka ndị ụta ihe ndị ụka gwara ha. Kedu your own belief system that will change this thing? Chere anya na-ekwute n'ọnụ ihe abụrụ ha na-ekwute n'ọnụ. A belief system should go inside the brain, rewrite the story before practical changes will occur. You got to chere anya nọkọta one day ikwugata ihe ahụ ị na-ekwu one day and Igbo will transform and change, and Igbo will transform and change and this and that. Nwanne Chigozie ọ bụrụ about to develop ka a na-ekwu maka ihe a na-ekwu maka ya. Igbo man is not comfortable in his own father's land. Nigeria is not developed because they don't have a system of development. You gotta go there. Then we should care about how do we develop Igbo land. That is should be our fundamental principle. Fundamental principle anyị should be how do we develop Igbo land, not how do we go and nwanne anyị ma na-agba afa anyị na-agba. What is this force? What is it for? Generally this name Igbo represent this, and how do we make this name great? That is afa nke anyị na-agba. Ọrọ jọsọ ị na-akọ nonsense. Nwanne ofu mkpụrụ ọka mere ọka 100, ọka 1 million. Ofu mkpụrụ ọka mere ọka 1 million. Ị tụpụta mkpụrụ ọka, ofu mkpụrụ ọka na-ekwu maka ya. What about ukwu ya? Ke maka ukwu ọka? Ị hapụ ukwu ọka na-akọ ihe ọzọ nwanne. Hai. Na ihe nke agbaka mmadụ isi da anyị. Chukwu ọnọkwa na-eme. Iweta ijere na fam na n'ime oke ọhịa chọọ nza na-agba nza. Onye unu ya na-agba ọkụ ọ na-achụ oke. Ndị Igbo na-ata ahụhụ ihe na Lagos ọnụ eru ha n'okwu, ije n'ugwu Hausa ọnụ eru ha n'okwu, ije na ala bekee ọnụ eru ha n'okwu. Nwanne ga adị egbuo ofu onye be anyị na mgbe ihe ga-afụ agụcha akọsị ahụka n'ọwa everyday ka na-egbu South Africa every blessed day, even Kenya, even Ghana. Nothing, no system. Nwanne ọ bụrụ about the government, because ihe m na-agwa gị what I know is not a government. But m na-agwa gị this thing, the only thing that will save you if you want to maintain this identity be ha m na-agwa gị. Unless you don't want to be Igbo, nsogbu adịrọ, you are free not to be. But as long as nature you maintain the identity, the only save you have in this life to believe ihe m na-agwa gị, then we change the system that is in our land so that our land will be okay for me and you, better for me and you. So onye ọbụla gwuziri wayo siri a na-agba afọ ma ihe our law, iwu anyị ndị Igbo, iwu ndị Igbo ejide. So nwanne ichi ịgba afa ga-agbatara anyị afọ ọkụ, gbatara anyị afa mmiri, gbatara anyị afọ ụzọ, gbatara anyị afa ezigbo ihe ka ị na-agbatara anyị afa onye lọrọ gị ụwa iji eme gị. Ịlụ ụwa is born again. Born again is ọgbanje ihe gbara ka ụkpaka, ọ na anyị na-agba ha ka ụkpaka. So why should we look for nonso problem and leave Igbo problem? The land we should the land problem we should go for, not for nonso problem. Nonso will live and die, the land will not die. Anyị amadịkwa ihe. We should look for solution for the land. So if you get a solution for the land, all the whole children born in this land will be okay. But you want to get solution for somebody that will die tomorrow and that will go. Inwetasia the solution ọnwụọ nke ahụ aga. So first of all, our own fundamental should be this land. Nna nna anyị ha nyere anyị, ọ dịghị easy to have a land. Nwanne ọwụ na ịma ga eje jụọ ndị ọzọ, ọ bụrụ ihe niile ka a na-ekwu n'iro, ọ bụrụ ihe niile ka a na-ekwu n'iro. Nwanne ọ dịrị iji inwe anị, ọ dịrị iji inwe anị, ị nwere anị ị na-ekwu na-acha ọwụ na ọwụhụ because of no ihe nwanne aka m asị ka I wonder anthrax. You got to go. Sometimes they say wonder anthrax because these people na I just ma occupy land for nothing sake. Say na ha bụ ndị Igbo. Then occupy our land just for nothing.
na-akọgheri the worst even ndị ji ana Igbo develop this non useless people. Ị na-agba ha something the peace na-akọ nonsense. Ị na-agba nwanne look n'ebe anya ọ dịghị izi nwe anị imegide luzu anị ya gbahịa ọtem nakọ imegide this nonsense anyị asị n'aka gị pụọ that time ka ị ga-ama ndị a na-achị nna ma ya aka gị mma because mgbe ndị ochie ọ dị izi ịga obodo mmadụ were anị kịta na ọ dịzikwa ihe izi ọ dịzikwa ihe izi ọ dịkwa ihe izi inweta anị kịta maka mgbe unu ga na-akọ ihe ụnụ na-aka ma ana m agba na-akwụ ya na-adọ aka na ntị egwu na-achọghị ịnụ ontiri megide ewere hazi gị zag napụkwa ọga dị anị nwee ihe ị ga-eme nwe ha power to take nwanne enweghị ike ime mgbe nitere nwere ike ịghọta ha enwere ihe ike ha dị ike karịa gị ọ akọ na uche ka ị ga-eji iwere akọ na uche igwe ike igwe ilu ịghọtara dị na ịghọta ihe a na-akọ nsogbu ga ana mana ị ga-adị bizi a na-akọ nwanne otu a ka ọ dị the spirit is in agbalụ nze gị maka nna agba the spirit is in your body and the trap in your body. So we must always trap in one thing on the other in this earth. It's normal, but it's up to you to know how to free those things trap. Of course, yes. For me personally, a system is empty space. It's just like natural law. All ngonwa ka ọ dịrị to study this system and know how to manipulate the system is your own job to do that. If you don't do it, then don't blame anybody. Nigeria is an empty system. All ngonwa ka ọ dịrị how to occupy this system. If you don't, who are you going to blame? Enwere mgbe ifuru edere Hausa, Fulani or Yoruba in the system? No. But ajụọ gị isi nwanne enweghị one single onye Hausa na-achị n'ala Igbo, not single Yoruba man in Igbo land. Anyị wụ ndị Igbo na-achị until we accept our fault and mistake. Enwere ebe anyị na-eje because anyị na-asịrị onwe anyị asị. How can a system hold you down if you are the same person serving in the system? System hold you down but you are serving in the system. All the whole political elite in Igbo land, ha niile bụ ndị Igbo from A to Z, from local government to minister, from minister to senate to report house of rep to governor, all of them bụ ndị Igbo. But how can Nigeria na nwanne, how can I explain this thing to somebody abụrụ onye Igbo or some foreigners nga na Europe now, ga na parliament of European parliament nse ha na Nigeria is holding us back? Ihe a ga-ajụgodi mbụ how in Igbo land enwere any governor na-abụghị onye Igbo dị nsị anụ ọsọma enwere any senate na-abụrụ onye Igbo dị nsị anụ enwere any house of rep na-abụrụ onye Igbo dị nsị anụ ọ ga-asịrị m then how na ịghọtago na Africa ka this kind thing na-eme exist but in a civilized world ị ga-adị ya kwuo this thing a ga-ajụ gị this ajụjụ first thing a ga-ajụ gị bụ this thing and ka ihe ị ga-asa ha ihe ọzọ ị ga-asị ha bụ na they are corrupt ọ ga-asị gị then you are the one corrupt ọ bụrụ ha nwa because ọ ga-asị gị how do they get into the place isi gị na isi ya na they buy vote ka onye ha na-enye the ego the vote ọkwụnụnwa who do they give the vote isi ọsị na ha na-enwe tọg then bring tọg to carry the voters card ka onye wụ the tọg ọkwụnụnwa so this kind thing na nwanne enwere ebe a ga-eje destiny kwuo onye enwere ebe ọ ịghọtago onwe ebe a ga-eje destiny kwuo onye so the only solution ị nwere bụ na ana m agwa gị destiny we should get away from our own mindset, change the mindset, then politically control the land, period. Politics changes. Even the same Orji Uzor Kalu na-akpọ onye oshi, when you change Orji Uzor Kalu find it difficult in the land, he change. Simple. That is game of politics. Every politician in Igbo land, once you the people change, the politician will change. Maka ọ ma na Igbo onye ochi na onye ama, that's why he don't change. Everybody is a criminal, so that's why they are criminal. Once people in the land changes, nwanne nwere ebe ị ga-eme n'ugwu Awụsa ịga iwere kọrọ politicians bịara place ha chụọ gị ọzọ. Go and check. Iwu politician be there, nwanne you can never sleep in that village. Na even na ala bekee here iwu kọrọ politicians nwere ike ị gaghị eme ya, ị gaghị abịa here. You can never come back to your village now. Even na America, go ask American people.
ọsọ na Afrịka ka ọ na-eme iwu kọrọ politishan anyị bịakwa na vileji ụnụ iburu nnukwu moto na-agha ego. Ọ na Afrịka ka ndị mmadụ na-abụ ego. Onye ntị ọma ha achị ka ọ na-agha ego na-abụ ego. This man ji ụgwọ salari, ọ kwụbeghị ụgwọ ndị mmadụ ụgwọ ọnwa o ji ha, ọ na-agha ego na-abụ ego. Ma o ji ụgwọ salari workers. A na-eto ya ọ sị from village anyị, he is from our village, he is from our village. Yes, he's nwanne go and catch other corrupt politicians na. Is he the first corrupt man here? Is he because he's not from his village, that's why you want to arrest him? Oh, ihe ga na-anụ. Ana m ajụ these people nwanne nwanne mụrụ ndị a. Mmadụ nwere nsogbu, ọ chọghị idozi nsogbu ya. Nwanne ọ bụghị otu a ka esi eme ihe n'ụwa. Ịghọtago? O nwere ka ụwa si akpa agwa. Anyị ga-achange the way we do things. Anyị ga-ebido from ịgba afa anụnwa. Ịghọtago? Igba Afa is scientific method. Ọ bụrụ ihe ụmụazị. Is a scientific method to study and classify. Iwepụta every information on this earth. You name it. Because once you name it, you own it. So you must classify information. Ọjọọ mmadụ nọkọta ọ gaa na nke nwa mma na ọtị ya nsogbu ya si ebe nwa. Nwanne nsogbu o nwere you add it Igbo problem to solve. You don't solve anything. Iwepụtara ofu mkpụrụ ọka na-agwa m maka ofu mkpụrụ ọka ebe ọ bụ na ofu ukwu ọka mere 1000 mkpụrụ. Ị na-ekwu maka ofu mkpụrụ ọka. How can this nwanne anyị neediri a serious medical check-up, brain medical check-up. Anyị aghọta ihe a na-eme. Anyị nọ very far ka mmadụ ka na-ekwu okwu igbu ewu na ọkụkọ na this age. Onye enweghị mmiri, onwe ha ọkụ, onwe ha akara aka, onweghị any basic job, onweghị any hope of job on his life. Ọ na-ekwu maka ewu na ọkụkọ. Anyị nwa na onwe anyị na-ekwu nwanne unu kwesịrị na-akwa anyị 10,000 euros every month for saying these things to you, because this thing will change your life forever and ever. Every month you kwesịrị na anyị 10,000 euros salary for saying this to you. You cannot go onye gị ọnụ okwu na our ancestors. Look at your mmadụ na-agụ ancestors. Ịhụ mmadụ, are you not a human being? Your ancestors, why are you not a human being? Your ancestors do this, ancestors do that. Ancestors did, we must. Ancestors go gbara moto, but you are driving a car now. Ancestors go build a 3-story building or a 3-story building, but you are driving, you building 3-story building. Ancestors go na agba China, but ị na-agba China, agba Dubai. Nwanne ihe anyị chọrọ bụ shelter, water, road, bridge, electricity, job creation for our children. Achọghọ m ịma about government, I don't care. Put that in palm now. If you want to be Igbo, you must have a scientific way of thinking, reasoning. If you want to be Igbo, you must have this mentality of reasoning right. Achọghọ ndị iberibe in our land. We don't want. Ndị iberibe cannot contribute anything in anywhere on this earth. So achọghọ ndị iberibe na ana anyị. Ihe anyị chọrọ ndị ma ihe. Only then you will have a politicians that make sense, doctors that make sense, scientists that make sense. Oh, if you keep on reasoning this way, if you keep on reasoning this way, you are going anywhere. For me to be Igbo, I'm proud to be Igbo, and that proudness must be seen physically. I'm proud of not. Nwanne ekwurukwe datin igbo ewu na ọkụ ahụ ruo m na akụkụ oleti man meji egbe njiri egbe agbawa nga anya. You got to go because all shame, it disgrace. Is a disgrace to us. Is a disgrace to us. Ndị nna nna ha kpụrụ ụzụ na-abịa na-ekwugheri nonsense. Ndị nna nna ha kpụrụ ụzụ millions years ago, nna gị kpụrụ ụzụ. Ị pụta history of you to show me how this element work. How do we put the wave in our land so that ha nọ na watch ihe na-eme na America. Even na watch ya Trump na office self. Mara ihe Trump na-eme na office here. You got to go. Dictate what happens in Africa, what happens in everywhere in the world, to understand how we change our land. A na-ekwu ezigbo okwu ndị a na-akọ nonsense.
How do we change the land? How do we change our land and become superior, become superpower, so that we don't be a victim? Ọ ihe a na-ekwu maka ya. Use these things for physical something great. Just an akọ nonsense, na-akọ nonsense. Nwanne, force is force, power is power everywhere on earth. So the same power that move aeroplane, the same power move you. If you Igba Afa understand this thing through Afa, then use them. Just awata nwanne aga na aga mkpụrụ ọka nya na nwanne ihe mfụrụ akarịa ibe mfụrụ akarịa ibe mfụrụ akarịa nwanne ibe mfụrụ akarịa. Ọ sị na ha sị na ị ga-eweta ewu na ọkụ, ha sị na ị ga-ekpocha onunu enwere onunu afụrụ onunu mba ka m jụọ ha ị ga-abịa next week weta 200,000 ka e wee yọọ ha 200,000 ka e wee yọọ ha ka e nwee ike ayọzie ha akwere ekwubezi ego na ga-eji ekpochite onunu agha ọzọ ọsị nke a ya fụrụ akarịa even nke a kịta dị worse than nke mbụ na-arụ eme nwanne okwu a ka ebele jeje ọmahịa, ọ bụ okwu a ka ebele jeje ọmahịa nwanne. Okwu a, if we are ready then we take the bull by the horn. Anyị bụ ndị Afrịka, ọwụ na anyị believe na nna nna anyị ha mere ihe ọma, we should do more than them. We should do more than them, not less. So that is the only way I can accept you as my brother. If you want me to accept you like my brother, you must be great. We must create the concept and the mindset of every single Igbo man having a character. Every single Igbo man must have handwork. If not, if you want to less criminal in our land, criminality and evil, it must be just I put a good day from this our organization that every single person of our people should have a character. But these things, to do these things, I need the Igbo Heritage Center, a civic center to equip so that the people should come there for job learning. Yes, agaghị m anụ ego nwaanyị tọọ ego ute. We must, I am an option so that we can produce what we consume. That is where you start, the foundation where you start. Just anya na-akọ ka ndị ebughara isi na akpagarịga ndị atụrụ na-enweghị ị na-afụ mmadụ na-aga ka atụrụ ịgwa ndị ọkada ọ na-anya ọkada ọ dịka onye odewere uche na ya dị, ọ na-aga ije ọ dịka odewere uche na ya dị, ị na-atịnye ya ga ya na mmadụ ọzọkwa ọ na-ajikwa onye uche fụrụ afụ ụlọ agba ọkada mfe gbara ihe n'elu gwa ọtọ isi na nwụọ. Ahụrụ m onye ọkada mgbe ọ fụrụ ọ na-anya ihe ọ na-anya ma na onye agaghị eru ya dị oge anya na dis people ama m ha na-aga ije ama m uche ha ọ na-adị na ya dị ha na-aga aghọta m ihe na-eme dis people. Onye kore aka ka onye uche efuru efu. Nwanne Chigozie ọhụụ ama m ka ụna na-agakwa ihe anyị na-ekwu dị ihe ọhụụ about believing or in religion or not religion, ọ bụrụ ihe a na-akọ maka ya. Ihe anyị na-ekwu bụ nke ahụ isi iberive ebelive ma ihe ọ bụ. Ihe anyị na-ekwu bụ ihe anyị nwere na anị anyị ka anyị na-ekwu maka ya. So religion unu na-ekwu ya ọkwa n'oyibo ya to join the people, to gather people together. You mean to join things together, to gather the broken bottles together. Ọkwa sị na in the beginning there was explosion. So to gather the broken bottles together, ọ ihe a na-ekwu maka ya unu gbara ka ụkpaka tụkpọkọta ụlọ ọnụ. Ha na just don't believe in religion. I don't even believe in religion. Ihe iji eche uche bụ religion because I have information already inside you. So if you say you don't believe in it, you are lying. Ị na-asị asị. Unless you don't understand. What about believing or not believing? We don't care. If you like, you believe in a monster, nobody cares. If you like, you believe in horse, ewu, ọkụkọ, efi, nobody cares. Ihe mma bụ na chi as a force in Igbo land. I want to use this chi to move car, to move plane, to build a pump na-amịpụta mmiri, moto na-amịpụta mmiri from underground. For mmiri iji agbapụ mmiri, ihe eji egwu gold, ihe eji egwu diamond, ihe eji ame crude oil, anything that falls that moves
something must be moving it. So we create motor, create generators to do things the hard o mee ya ọ dịrị anyị easy. Onye ha na-ekwu maka ọ bụrụ nwanne ụlọ our own way of reasoning dị different. Ọ bụrụ ụnụ anụ ha religion akọrọ why we don't care about those things. Religion bụ ebe a na-agada to discuss how to make things better. So the other one bụ ebe edebere information about meat a na-akpa allegory. So we should understand education is better. So educate your people so that ha ghọta mgbe ọbụla ha si religion nne ndị fada nọ n'Africa ndị pastor ndị oshi ka ha they are nothing but criminals. All these pastors ha niile bụ ndị ori. They have that ịnapụ ha Bible ahụ enwere ihe ama. They know nothing. All of them will quote Bible quote mgbe ọbụla na-ekwote nwa ya na-agụ akwụkwọ na America. O nwere university in Africa. Why not your children going to university in Africa? All of them that have that university, their children going school in America and London. They don't even believe in their own system. To see, even the government, all of them ụmụ ha na-agụ akwụkwọ na America. Odoga ya na ndị ahụ just empty vessels. Empty okoko everywhere. A na-akọ nonsense. Okoko everywhere from Kafanchan to Fakados. Okoko ebe niile. Ọgwụgwọ ka ebere eje ụmụ ahịa nwanne. Ọgwụgwọ ka ga-eji weje nwa bekee anyị na ha na-atụ aka n'ọnụ. Okwu na okwu onye okwu jiri ọ na-agba ọsọ. Onye na-egbe ọtọ na-ama ya kanaba. Onye gba ọtọ anaghị ama ya kanaba nwanne. So ụkara ụnụ mma na anyị ji n'oge. Elia unu ji ike kwupụte si ka emebe kara ụnụ mma because ịgbasi ọsọ ịgwọ mile. All of you will come later. Nwere ike mgbe ị ga-abịa enye gị condition ọ gaghị adịghị mma. Mana kịta a na-ekwu ya ekwu jiri na ike gaa n'ala Igbo set up basis. Ihe anyị nwa na to give you the instruction. Ihe ngwa na to work because asa na aka ndị gwa kebaka bakwarịka ndị abịakwana jụọ m about ewu na ọkụkọ. Ewu symbolizes your mind. Ọkụkọ symbolizes your mind. Anyị na-ata ọkụkọ ịghọtago anyị na-ata ya pọtụ mgbe ọ bụla i were gaga mebe ritual you are on your own. Me I don't care. But ị gaghị eji datin wee zụọ people publicly. Mgbe eji wee mee that kind symbolic ị na-ekwu then there wasn't a way to write. That's why it's symbolic representation. So and ihe eji wee mee ya bụ na ịpụta ka imekwe ya elevate even though na the ọkụkọ ga-adịkwa it is here na the different level. You got to go. So nwere ihe eji agba Christmas, nwee ihe eji agba New Year, all those things nwanne. In fact ka gara ịkọwazi nwere ike kwukọta destiny ndị mmadụ afọ next week edebe akwụkwọ eju ha ebe ha si weta information eji ede akwụkwọ ha ya agwa gị n'ọna ihe anyị na-ekwu ha na-edere akwụkwọ. So that is it. Ọ bụrụ na ụnụ n'anya ndị be anyị nwere so many information which anyị nwa bịara here ịkụziri ndị be anyị through educational purposes so that ka ha bara onwe ha uru because anapa ha agba ka chụnye na-ata arụ. Les ma ịghọtara ya ọwụ na ịghọta ihe a na-ekwu nwanne. Igbo land nwere the highest medicinal herb. Igbo land nwere highest, but he need to understand the principle of biology based on Igbo. Ịghọta ha na principle of biology based on Igbo, ị mara na all those things nna nna gị nyere gasị vegetable food ha niile wụ medicine. He need to extract them. Ịghọta go ime ha extract then case close. Then every other thing was use the same process to do them. Although not difficult, but no, you got to go the principle of biology, the human system in Igbo cosmology. You got to so ga karaka ga bara uru. So you ma karaka. Got to kwani ihe ndị ọzọ dị iche iche. So that job creation dị mkpa. Ọ dị mkpa ezigbote mkpa. Because you maintain the life you live by inwe ihe ị na-eme. Ọ bụrụ na enwere ihe ị na-eme nwanne ị ga-abụ onye oshi na onye ama. And judge all normal mmadụ bụ because you need cash, small cash ị gara eji wee na egolo pant maọbụ golo deodorant maọbụ na ose etie. So ụmụ ibe ọ ga-adịrị na mma ka anyị jere mee ihe ọzọ. Anyị ga-apụtakwa ụbọchị anyị na-agbasi mbọ ike ka anyị nwee ike imecha ihe gbasara ka anyị si ebi ndụ, ka anyị ga-esi wee debere ụmụazị anyị ka ha ga-esi ebi ndụ, ka anyị ga-esi wee pụọ ndụ dịka mmadụ ibe anyị. Anyị bidogo n'ịrụ bọres
ụmụ nwanne, ihe ọbụla bụ mkpa anyị anyị ewere aka anyị rụọ ọnya. Ihe ọbụla bụ mkpa anyị anyị ewere aka anyị, ọsọkwa wụrụ pọmpụ eji apọmpụ bọọlụ, anyị ewere aka anyị. Nwanne ị nwere scope, onye eweta scope, onye eweta komkom, onye eweta kpakọrọ, anyị etutu tugeda rụọ data ihe eji apọmpụ bọọlụ. No matter how local ọ dị, anyị ga na-eme improve until ọ dị standard. This is how you do it. That is why we nwee Newton law, enwe Einstein law, all those things. Ọ bụrụ na ọ bụghị otu enwere ihe ị ga-emenwu. So ndị be anyị na-azụ ahịa, ndị be anyị na-ezu ike, ndị be anyị na-eme izu ụka, all those things ụcha cosmology ka a na-ekwu maka ya. Ịzụ ahịa abụrụ jos market, bụrụ eziokwu. Ịghọtago, izu ike akwụkwọ ha n'ịnọ na ya dị. Ịghọtago, and izu ụka awụrụ ije na chọọchị na-akọ nonsense. No, all those things ụcha heavy information which is ndị ndozi ọdịnala ga-eji wee mee ndị Igbo awụrụ ihe eji ekwu okwu n'ụwa, ihe eji ekwu okwu ọkwa ha. That is ihe eji ekwu okwu because otu anyị na-ekwu ya, ihe anyị na-ekwu ebe a na-enweghị ndị isi ojii ọzọ na-ekwu ya, because ndị Amerịka kacha mara ihe American system ka ha ma. Ịbịakwa na Afrịka na enwekweghị ndị Afrịka jikwene the ancestry information ha. There is nobody. Enwere ndị ji ihe a na-eme bụ ha bịa ha ewere religion convert ya to their language as all their own. Ịghọtago, asị a na-eme nka, a na-eme nka. Bogodi ma African people now nwere their own traditional scientific method of it. Ọgwụkwa ha just na-agba egwu ka ndị South Africa, ọwụ ndị ofe mmanụ na-ekwu maka ifa nke asị akụdị ha kọsị ifa ka ọgịnị. Ịghọtago, mana o nwere anything scientific ha nwere ike ime with that, nothing. Just check it. Anyị nwa bụ only people, indigenous people on this earth talking about scientific proof of their own culture, ancestry way. Only us. Nwa ndapụpụ gwa m, ọ bụrụ na e nwere ndị ọzọ na-ekwu scientific proof of their own ancestral knowledge, onwe ndị ọzọ na-ekwu gwa anyị? Nobody. And practically we telling you, ọ bụrụ about anyị gwa ya anaghị, we are not on Facebook, we are telling you, ka I prove anywhere you chọ, anywhere you are, come we tell you how these things work. Ekenori na afọ na nkwo nwere meaning. We can tell you, ọ bụrụ jọsọ ị na-akọ wind this. No. We can practically build something physical with that the same knowledge. Bro, ka abụrụ na asị na asị. Nwanne, just wait and see ka anyị mesịa ihe anyị na-eme. Any day ọ bụ na anyị put up that civic center, heritage center, ebe a na-eme mmụta, ebe a na-amụ, asị na ebe a bụ na-amụ aka ọrụ. Nna nwanne, just give us 5 years, that village will not have any poor man again in that village. Ebe ọ bụ na ịrụ that thing, there will be no poor man in that village anymore, because akara aka gị inwe ha na akara aka. Nwanne, ihe isi ike na akara aka bụ ihe isi ike. Inwe ha akara aka nwanne, ihe not normal, all normal ihe na-esiri gị ike, because kedu ihe ị ga-eme? Ị na-agba ọkada, ị anya keke. Nwanne, ihe abụ ọrụ ahụfụ na enwere mgbe ị ga-eme ije ibu datị na ezigbo anwụ chaga gị isi dịkwa trọk. Kedu kwere ihe ọwụ? Ị ga-azụ ahịa every Monday, ị gaa na Idumota or na main market, all the whole line, everybody ready same thing. Nwere ekpeberechi agba ekperechi, nwere ike ịga that place enwe ihe ị ga-ere nọsịa dị ezigbo agụụ gị, agụụ gosi gị rie nke ị nwere ike 1 month ireba ahịa, i werekwa ego nke ị nwere enwe na-eri. That is it. So ọ dịrọ mma otu a. Ihe anyị need something, I need the different thing in the land, different mindset, different way of living, everything different. We have a large land that full with milk and honey, opportunity everywhere, but they are distracted. So Nigeria, na nonsense. Now na cause that thing, because that thing with distraction, I am gonna eme because ndị mmadụ eturupube in n'ihe anyị nwa anyị na-ekwu, because of that thing has na Nigeria asị ha, all that thing ji ha n'ọrụ, all that they would distract, the main distraction in our land. They would say they are slaving us, they are killing us, all that thing ji ha, and the kịta ha ejeruo na half enwezi ebe ha na-eje ejebe ha dị mma na ha adịghịzi mma. Ha mazi ihe ha ga-eme, confusion everywhere. But I na-agwagwa ha before, nwanne, fuel gị ya agwụkwa o, nobody want to hear. Kịta fuel agwụ na Hausa abata ọka ka ihe ha ga-emetụkwa nna
but nsogbu adịghị nwanne. Prodigal son come back and ask their father to forgive, and father forgive them. One day we will forgive you, Putaman. We will forgive all of you. All of you will forgive you. Your sin has been forgiven. Go to your land and establish this heritage center, your ancestral heritage. Establish them. Enwere ihe iluzu. Enwere mgbe anyị sị gị nye anyị ego. Enwere mgbe anyị nara gị ego. No. We only give you information for you to develop in your own ancestral land. Ọwụwa onye isi adịghị mma ga-ajụ datịrị. Nwanne ya, we don't care about ọkọ na ewu, so we don't put the enwere ihe anyị ji eme. Ichi igbuo 100 million in your father's land, nobody cares. We don't care. But us, we want to develop based on something practical so that you and your own children will be beneficiary of it. Ị na-egbu ewu na ọkụkọ ka onye ga-abụ the beneficiary. Ndị mmụọ na-ata ewu, ndị mmụọ ga-ata ọkụkọ wit ego gị makwa ihe. Ndị mmụọ ga-ata ewu na ọkụkọ wit your own money. Ka ihe nwanne ọ kaara gị mma na ị nwere akara aka nwa aka ọrụ ka na iwere ego ị nwere enwe tacha ahụfụ were ego nye goro ewu na ọkụkọ nye ndị mmụọ ka ata. Nwanne wetara m dị ewu ka m wabụrụzie ndị mmụọ na-atasị dị ewu na wetara m dị ewu ata m. Wetara m dị ewu, wetara m dị ọkụkọ nwanne nsogbu adịghị. Ịghọtago iche gwuo na ị na-enye ndị mmụọ butere m ya atapịa m dịtị. Achọghị m ị na-egwu unu wayo. Mmekọta ihe ndị a na-eme asị iweta ka onye nyere dị ewu na nwa dibịa ọwụ ndị mmụọ. Igbu ọkụkọ dị na streeti asịrị ewu eji go arụsị ọkwa mmadụ na-erie. Igbu ọkụkọ dị na streeti n'abalị ụmụ pusu na ihe a bịa tasịsị adị anụ. Ị na-ata na nwanne atụrụ na akpata akpa enye ewu. Atụrụ na akpata akpa n'afọ ewu nwanne iwetacha ahụfụ weta ego igbuo anụmanụ dị na streeti. Nwanne atụrụ anaghị akpata aja ewu na enweghị m ike ịtasị ahụfụ n'ụwa. Tasị ahụfụ were ego m goro ewu ọkụ jeje nye ndị mmụọ. Hai nna nwanne kewa ụdị mmugwu ihe a biko were ego gị goro ewu 30,000 naira wee je nye ndị mmụọ. Nye ndị mmụọ na-ata ewu. Ndị mmụọ na-ata ewu nwanne. Ndị mmụọ nwere ọnụ. A na-akụzi n'ụdị akụkọ ọ dịghị na mmụọ na kedu onye ike ka ị ga-esi agba nwa ihe a wụrụ akụkọ ndị santa na a na-asị nwatakịrị na santa na-abịa. Ị na-agụ nwatakịrị na santa na-abịa, okenye ka a na-agba na santa na-abịa okwere. Nwatakịrị 10 years ihe esere igwe agba santa ọ sị gị mba na ihe a bụ asị. So okenye ga-ewere ewu gbuo ewu, that is with his own money. Ọ gbara ọkada 4 o'clock in the morning ka onye a ji wee pụọ gaa ịchọ ego, chọtasị ya ego, were ego ahụ wee jegoro ewu jenye nwa dibịa ọ jenye ndị mmụọ. Hai nwanne mba nụnụ eche m ụlọ wụdị gaị na eche mmasị anyị wụ gaị. Eche mmasị anyị wụ gaị ka ị ka gaị ga-esi emu dị mistake ya. Asị ancestor na-ata ewu. Ancestor na-ata ewu nwanne. Ancestors are those who are before you, which is you are the living ancestors, because life is a cycle. Achọghị m ikwu that side, I'm going in the common mind. Nwanne kedu ka ị ga-esi ewere ewu gbuo nye something na-adịghị visible? Nwanne chekie n'ihe ọ dị omekiri sense to you. Ọwụ na omekiri sense nwanne bịa na ka agwọ ọnụ gị ọrịa na something wrong somewhere. Ọ bụrụ ọjọọ so nwanne bụ sometimes enwere ike a na-eme something iche na ọ dị normal until somebody come across something and tell you this thing. Uche ga-adị ya uche nwere ike before mụ echekwa na datin na work. Eche m nọ na ihe na work before magwa eziokwu. Mgbe m dị na nwata echekwa mma da na-eme egbu ewu na ọkụ ihe a na-eme. Mana bịazi mgbe m toziri na aka ndị mmadụ bịa kwuo dị okwu m naba nne eche hai mgbu ọkụkọ na mgbusi ọkụkọ na ihe a ana m achọ nwa ati mgbu ọkụkọ na mgbusi ọkụkọ na nwa na mmụta ya. Mana mmụta nwa na nwere ike ọkụkọ ahụ mụrụ nwa ahụ nsogbu adịghị ka m kwuzie like that. Mgbusie dị ọkụkọ tụọ ime mụọ nwa
nwa ha pụta na-ata ahụfụ na onwe enweghị ihe ọ na-eme, enweghị ihe nwa na-eme, enweghị ihe nwa na-eme. Nna ka ekwere ihe igbuziri disi ọkụkọ ka ịmụta disi nwa ka ọ ba na-ata ahụfụ, enweghị ihe ọ na-eme na ka ekwere ihe nwa ị na-achọgharị iji ọnwụnwa je na nke dibịa niile n'ụwa. Oke na ịmụọ na dị nwa na Naijiria enweghị no good politics, no good nothing, enweghị ọkụ, enweghị mmiri, enweghị ụzọ, enweghị job, enweghị anything. Ka ezi ihe ị chọrọ dịsị nwa, chọgide gbuo ma efi, gbuo ma atụrụ, gbuo ma họs, ka iwee chọta dịsị nwa. Ịchọtago dịsị nwa na Haufa, nwa ha na-erute 15 years otu isi na Morocco mpa desert. Ka ekwena uru ọ baziri ebe ọ bụ na nwa dị 16 years tis na desert. Ka uru ọ bara ị na-achọ nwa si ntị ka ọ bata isi na desert. Check in this thing nwanne, because anyị anaghị eche uche. Our mind is so short that na anyị anaghị eche uche. Ị chọrọ ka enye gị ego, enyesie gị the money, nyesie gị ego, oke a ga-ewu ewu, a ga-egbu ewu ka nna aka ihe na-aga, egbusie dịtị, mesie dịtị, igote moto iti isi na Benin road ruo n'Ore. Asị na anyị nwere ndị oshi nọ na-agbọ ịhapụ moto were ụgwụ na-agba iwe a na-agba. Asị gịnị na-eme? Asị ndị oshi na-esu na-agbọ. Ka ekwere moto gị aha igburu efi na ihe a ka e wee gote. Ọkwa i nyere ndị dibịa efi, nye ha ihe nwa, nye ha ihe nwa, egote moto, ịhapụ moto na n'ụzọ gbaa ọsọ si na ndị oshi nọ ebe ni, ndị oshi nọ na-agbọ. You got to go. So we leave the problem na-achọ something else. Okay, ị chọrọ akụ na ụba nke ụwa, ị chọrọ ihe ọmụmụ, but the land that give you life you don't care. But ị chọrọ akụ na ụba na ihe ọmụmụ. Nwanne, a sị na ihe onye chọrọ ka ọ ga-afụ. Until we change our mind to what are we going to do for this land. Kedu ihe anyị na-anya ga-eje? Kedu ihe anyị na-anya ga-eje? All our question. This land, what are we going to do with it? Simple as ABCD. Anyị ahapịa na-akọ ihe ọzọ. Ụmụ ibe, ọ ga-adịrị na mma ka anyị bakwa n'ọrụ. Anyị si ebe a pụọ na anyị aba another job. The work of the ancestors must continue until the Igbo land they see the light of the day, when Amadioha begins to rule again. Amadioha will rule again in that land called Igbo. The manifestation of the highest principle of power will rule in that land again. And the mind of the people will transform into a higher mind where all this nonsense will not make any sense no more. In that land, it will happen because knowledge is power. I don't know.